adị m ekwusi okwu ihe gbasara rumor eji m akọ. Ndewo n'ụbọchị nke taa ka ime eji m maka Johnpaul Ikenna Ezenagu, onye nke eji mmụọ na-afụ anya wee malụ. Ọ bụ onye Nnewi, bụrụkwa dibịa na Nnewi. Johnpaul Ezenagu bụ onye nke dabara n'aka Anambra steeti gọọmenti maka aja o ji nwatakịrị wee jee tụọ na akụkụ mmiri. Ọ bụrụ na ọ bụ ya bụ nwatakịrị, ị ga-ene anya ka ịghọta ihe mmiri. Ị ga-afụ vidiyo a ga-eme gị ịghọta ihe mmiri na o ji nwatakịrị wee chụọ aja. Ihe mmiri bụ na ọ ji ekwuru nwatakịrị ya onye nke ọ na-akpọ Ekulu bụ mmụọ ọ na-efe. Ọ sị na ọ na-abịa dịka aguiyi na mmiri nke dị n'azụ Dibịa. Ya bụ aguiyi bụ onye nke ọ ga-awụ ọkụọlụ bel kụọlụ ya bel, ya bụ mgbịrịgba ọkụọlụ ya mgbịrịgba according to him. Ihe o kwuru bụ na ọ na-afụ ya na ọ naanị ya na-akpata wee bụ ya bụ nwatakịrị ọ gara wee chee n'iru ya bụ mmiri ka ife lapụtara ya mee anya gọọmenti wee ruo ebe ọ nọ. Mbọsị e mere ya arrest, akpọrọ ya si anya ngwa na ọ bụrụ na ife ị na-eme dị legit, na ife ị na-emebi ife dị n'anya, duru anyị jee na mmiri kpọkwuo ya bụ mmụọ ị na-eme ka ọ pụta. Anyị chọkwuru efe anyị imekwa na alị anyị ahapụ. Ọ bụ na ichetalụ Anambra steeti gọọmenti si na fa chọrọzi ife dịka dibịa ma ndị na-achụ aja ka ọ dị gbasalụ mmiri, maka na ha ji ya bụ ịchụ aja emetọsị mmiri. And anyị ma na mmiri bụ ife dị oke mkpa gburugburu n'obodo anyị nọ ya. Enwere freedom of religion, okay? But don't interfere with others. Ya bụ ife gọọmenti wee na-akpọchikọrọ onye ọbụla bụ na ọ bụ eze nwaanyị ma ọ bụ dibịa, ife ọbụla ịbụ ị na-ezozi ezo na Anambra, maka na ya bụ omume adịrọzi nnabata na gọọmenti. Don't go to the water, the stream, the society. Dịka isi wee na-ekwukwa maka mmụọ afụrụ anya wee jee kpọkuo mmụọ ya, kpọọ chi o si na ọ na-efe, ya bụ chi abịakwuteghị ya. Ọ ya bụ egwu ahụ Princess Jide gụrụ si akpọ bel azalụfa. Ọ ụbọchị ahụ ka m bịa ghọta ya bụ ife afọ bịa gụrụgụrụ nke abụrụzi nke na-akọla anya na akwụkwọ nsọ ma ọ na-agụrụ ya n'egwu. Ụbọchị ahụ eze mmụọ a na-afụ anya kpọọ mana ya bụ ife apụtara ọzọ ya ọ napụtaghị ya. Gọọmenti wee nyere ya wee kpọchiri maka na ọ dara iwu na oge gara aga, ihe dịka ebe afọ gara aga, ọ bịa sị na ndị mmadụ esendizinara ya meseji ma onye na-esendị iri ya ife si ya jee gbata tiketi ma ya jee fide ka o wee bụrụ onye ama ama dịka dibịa. Gọọmenti mere recognize ọsọ na omechaghị ihe niile o kwesịrị ime n'ojegokwu jee weta nọmba weta tiketi. Gọọmenti si na iweta tiketi, ịbịa ịgba tiketi isi na ịbụ dibịa na ịdị legit, gị bịa gbaa tiketi ahụ ị ga-agba bụ ife a ga-eji wee gbarụ na ife ị na-eme dị n'anya na dibịa ị na-eme na ọ dị mma, na ọ bụrụ ụmụ dibịa nọ na-alapụsị ụmụ okorobịa na-alapụtasị papa na-achụ aja dị iche iche ma igbu mmadụ na igbu anụ ma ime nta na ime ihe maka na ha ji inwe ego mpuke ego ọsịsọ. Ya bụ nwoke wee nwee ikike wee pụta na soshal midia wee sị na ya nwe na onwe ya bụkwa na ụmụ a na-afụ anya agbachago ya na infact na gọọmenti gọọmenti na-alụkọ. O ruo ka o mere ya bụ ife na nwa andị nwa okwu dịka ọnwụ ya, maka ọ sị na ọ mụrụ nwa na sinsi nwa ya ahụ bịara ka ọ na-enweta agam n'iru nke a na-emerịa ife ọma na-emerịa. Nwa ahụ o jezi bụ ihe lapụtara ya bụ ife bụ ihe banyeziri Anambra steeti gọọmenti na ya ndị a na-akpọ Agunaechemba wee jee gachalụ ya bụ kado ya nnọọ wee si ya ngwa, mana ka si ya ngwa ya bụ ngwa agwaghazi maka na ihe ọ si n'ọnya ka ọ bụ abụrụ ya. Ọ bụ na anyị chetalụ akwatiwara gị ka a gbakwuru ya si ya na isi na ihe ị na-eme dị mma, ọ dị legit na chi na-efe dị ndụ ya ha gwụọ gị na nga ị nọ ya nyere aka ime isikwa na alụ. Gọọmenti achịnye aka elu n'ife ọbụla gbasara gị set gị free naba, mana ya bụ ife esetịrị aka tiwara aka akwatiwara aka nọgide na nga 11 months. Asị m 11 months 13 months ọ nọ 13 months mgbe o ji wee decide ka o plead guilty a wee nyekwuo ya 11 months. Ya bụ afọ 11 na nga tinyere ya afọ 13 ọ nọbụgo onye ya mara ego marụ afọ one ọ nọbụ n'ime ya bụ nga wee bụrụ gịnị na chi si na ị na-efe dị ndụ enweghị ike ịgbata ngwụgwọ ọsọ enyemaka. Anambra steeti gọọmenti adịghị egwuri egwu
gbasara ife dibịa. Ha chọrọ nnọọ ịsachasị wụchasị ya nnọọ steeti niile dị na Anambra steeti. Ị bụrụ onye eze nwaanyị n'ụbọchị bụta, ị ga na-ezokwa ezo isi na ihe ị na-eme dị iche. Ijebe na gọọmenti haụs ya narị risiti, ị narị risiti narị tiketi nọmba, enye gị faịlụ filie ijide nke gị, gọọmenti ejide nke ha. Ihe ọbụla ị na-eme isi na ebu onye dibịa, na-ekikwa shọn na ọkwa nke ezi ya ya dịkwa n'anya ya, ka ọ dịrọkwa n'anya ya, nweta onwe gị na nga nke ahụ ị ga-anọ na ya. Ka ị bịakwa mee na isi na-eme gị pakapaka, gọọmenti Anambra steeti gọọmenti ọgbasakwa afa ha dị enekwa anya mmadụ na ha dị enekwa uche anya n'ihu. Onye ọbụla esikwa n'egbu gọvanọ Charles Soludo ọ gbasaghị ya, ọ manye gị n'aka ndị Agunaechemba na-asịta gị onye ọbụla ịfụ n'ụzọ, onye ọbụla ịfụ na soshal midia, ebe ọbụla ịfụrụ ya, ọ bụkwa na alụ na ọ nọ na Anambra, jee megide jee kpụrụ onye ahụ. Ndị onye iwe a ga-esi wee hapụ gị bụ na abịazie kpụrụ gị ọbụla inwetago tiketi. Ya bụ na gọọmenti elegalize gị ife ị na-eme, maka na ọ dị n'anya ya, ị na-eme ezigbo ife, ịdịkwu legit, ịdị alafụsi ụmụaka ụmụ okorobịa na-ekweghị ịrụ ọrụ. Ụmụaka bụ na fabi ekeka ga-esi ebe ha dị nga n'ịrụ ọrụ. Nwere onye biliv na ha dị nwere onye biliv n'ọnwa ya nwayọ, onye ọbụla na fasti, onye ọbụla ọ dị onye ọbụla ọsịsọ. So n'ụbọchị nke taa ka anyị mụtakwa ife, ka anyị mụta ife. Ọ bụrụ na ị ma onye eze nwaanyị, ọ bụrụ na nwanne gị bụ dibịa, ọ bụrụ na nwanne gị bụ dibịa, nke ọ bụla ọ bụkwa n'alụ ya bụrụkwa gịnị nke ezigbo ya. Maka ọ bụrụ na ị nọ na Anambra steeti, gọvanọ Enugu emebekwa onye ya bụ ofu ihe, ya bụ gọvanọ Enugu emebekwa enwetakwa n'alụ gị, ị ga-ejekwa je kpefụta onwe gị. Otu ị ga-ekpefụta onwe gị abụọkwa n'ọnụ, ọ bụkwa n'ihe i kwuru n'ọnụ, ọkwa ihe igosipụta na ị na-eme a na-afụ ya anya, onye a na-egosipụta ị na-aghara afụ ya anya. So kuche anyị dị mmụọ afụrụ anya bụ onye nke bara na nke, maka na ndị mmadụ nọ na-arụ ya na-asị abakpukwe ime ụlọ bakpọpụtasị mba na gọọmenti na-alụkọ na ojego faịlụ ya nke anọ, na o nwee tiketi nke a, na o nwetago nọmba, na o nwee nke o wee mee gịnị o wee last week o wee jee tụfute nwatakịrị chi ya n'iru mmiri na-eme ya incantation bụrụ ịchụ aja, mara m nke ọ na-eme.